Ndewo, abụ m Nwada Melody. Kedu ka unu mere? Ihe mmụta anyị taa n'asụsụ Igbo bụ igwe ego. Igwe ego. Igwe ego means how to count money in Igbo language. Anyị chọrọ ịmụ otu esi agụ ego naira. This is 5 naira, and 5 naira in Igbo language is called naira ise. Naira ise. This is 10 naira, and 10 naira in Igbo language is called naira iri. Do not forget naira iri. Naira iri abụọ. Naira iri abụọ. Naira iri abụọ in English is called 20 naira. Naira iri ise. Naira iri ise. Naira iri ise is called 50 naira. This is 100 naira, and 100 naira in Igbo language is called otu narị naira, and do not forget otu narị naira. 200 naira in Igbo language is called narị naira abụọ. Remember, narị naira abụọ. 500 naira in Igbo language is called narị naira ise. Narị naira ise. This is 1,000 naira. 1,000 naira in Igbo is called otu puku naira. Ka m kwuo ya ọzọ, otu puku naira. 1,500 naira n'asụsụ Igbo bụ otu puku narị naira ise. Ka m kwuo ya ọzọ, otu puku narị naira ise. Friends, listen properly. 550 naira n'asụsụ Igbo bụ narị naira ise na iri ise. Narị naira ise na iri ise. Nke a bụ 1,020 naira. 1,020 naira n'asụsụ Igbo bụ otu puku naira na iri abụọ. Otu puku naira na iri abụọ. Ego ole ka m ji n'aka? Ka anyị gụọ ya ọnụ mara ego ole ọ bụ. Let's know how much I have in my hand. 1,000 naira, 500 naira, 200 naira, 100 naira, 50 naira, 20 naira, 10 naira, and 5 naira. I have in my hand a total of 1,885 naira. And 1,885 naira in Igbo language is otu puku narị naira asatọ na iri asatọ na ise. Otu puku narị naira asatọ na iri asatọ na ise. Anyị amarala otu esi agụ ego naira n'asụsụ Igbo. How to count money naira in Igbo language. Ka ọ dị. Unu emeela.